Niadulu this man mgbe ọ kagolu nka actually nia mana ọkago nka ma nia lọvụlia ọsị m nne nia mụtalia ụmụ na-anọ so ka famusi alụ nwa nke ikpeazụ di ewe nwee ihe mberede okporo ụzọ metụtelie n'ukwu so ọ bịazịa nwee ka o si nọla ana ọ na-enye ya nsogbu o nwerezi ike isenwuzi bongi na dọkịta try go n'enu try ya na ana mana still na di enwerozi ike isenwu ibongi o ya bịazi anya n'ọlụ agụ ibongi a na-agụ ya ịghọtago n'afọ die n'anya rinne nia try go ka onye ego ahead order ịmagolu chọọ ụzọ ya ga-esi wee chọọ onye ya na ya na-abọ ga-abụ di eju even na before nwee nsogbu n'ile ibongi na-abụ agbakata mgba gbakata onye ofu ọnụ na emont andị n'ofu ọnụ afọ na before nya amala ihe na-emenụ na-elisigokwe o na nke na-akasị ya njọ bụ nya ka na-akwado ka eli ibongi na-elisigo ọsịmnne eni aga nọ na bed na-adagharịgide nya ma dibie dikpo ka ekwe n'ife a ga-eme maka na ya fụrụ die n'anya ọsịmụ until o wee nwezie ihe a kịta ọ bụzi alụ n'onu na ya gwana ya chọrọ meshin nọ mmadụ ka ya bụ and na die ji 20 years wee tụ ya abịghị ọtago is not like na ọ tọrọ ya nwa obele ọtụtọ ya nọ na early 40s ya na ya wee na-ajụ etu ka a ga-esi wee nọzara for the rest of her life maka na ya nụrụ nwoke menetegolo arụ na asị na eji amatara na marriage mana ịgwa anyị eziokwu ịgwa ndị mmadụ eziokwu na eji amatara na marriage bụ na gị nwa aka banyere na the same marriage na since ya ji wee nụ this man onye junuru ibongi afọ ya wee mụkwali ụmụ na-anọ na ụmụ na-anọ ya mụọrọ ya na-akụtara ya n'ọkpọ ịghọtago si hapụchakwa na age is just a number is not for everybody is not for everybody ya mara ma onye kpọ ihe a na-eme mistake o na ifenye ejire gị akpụ ya mistake bụ maka na ya fọrọ the man n'anya na the man love ya ịghọtago na-emelie ife niile o kwesịrị imelie and ya alaki nuru anything na-abụghị sọsọ ebe a ka a na-alaki ọ bụrụ na fa ji ego mana ife ọbụla o nwere na ọ ga-enye na si ife onyere ebe ife o nwere ike ịkpata mana nyanwa ịnọzi ala otu for the rest of her life ya mara ma ya ga-emenwe and ọ bụkwanụ na ya gote ụmụ toys a na-ekwusisi gote na ụmụ ya amagolo ihe o ofu mbọsị ụmụ ya fụdatin kedu ifefa ga-akpọ kwa abalị ya na-akpa isi ọ na-ada vuvuvu everywhere in fact na ọ bụrụ ife a ga-emenwu maka na o nwere ka esi wee zu ya na emetụnụrụ onwe ya aka ma afọzi alụ ije chọba ihe ya ga-agụnye na arụ ọkwa ịghọta na mana di ya ama mmenwuzi na-enye gị esain n'elu nye esain n'ala ọsịbụ nne na onwebọsị ya yọkọtara die o wee sị ya na ọ dị impossible ya bụ nwoke iji ọnụ ya sị ya ya jee n'ilo ka ọ gbaba n'ilo na ọ dịrọ possible ọ bụrụ na ya fọrọ ya n'anya ya tago na ya gbakwa na ya gbaa n'ilo na o nwere ihe ọ ga-emie na o jidego die na o nwere ihe ọ ga-emie mana still conscience ya fia na-eche nya aka ejiri gbaba n'ilo bụ ka onye ga ahead order mana ọdụnụkọdụ possible nwoke iji ọnụ ya sị nwaanyị anya gbaba n'ilo just ka o wee nweta onwe ka o wee satisfy ya onwe ya ọkwa ya tago ọdụnụkọdụ possible ọ bụ na ọdụrọ possible ka hapụ ife ọsụzi ya to say it maka ya n'idili ka okwu onye ka wee nwee ike menwu onye mana ọ bụ na o kwurie na ama mmenwue andị na ya nafa aka n'ike ọnya hapụnụ the marriage na ọ si ya na o nwere ife ọ ga-emie karịrị hapụ this marriage ya hapụza that marriage na ndị mmadụ nwere ike ịnwe anwụ maka ọ fọrọ ya n'anya well mana nyanwe ịnọzi otu for the rest of her life ndị ama mmenwue amụrụ m ihe m ga-ekwu maka na ọtụtụ ụmụ nwaanyị Igbo mana they can't speak out ụfọdụ nwere obu ha amapụ na-akwụgharị ụfọdụ enwere obu ịmapụ ụfọdụ need permission ụfọdụ amara ihe ha ga-eme dute etu esi wee zụ ha in fact nna amara m ihe m ga-agwa gị honestly ọ bụrụ na di gị ga-enye gị permission that will be better but I don't think na onwe nwoke Igbo nọ na this planet Earth ga-enye nwunye permission ya jee gbaba n'ilo olesi ma na ọnwa ka ndụ na-achọ mana ịmụtasigoli ya nwa ịfụrụ ya n'anya ọfụgụ n'anya mana isi mmadụ si otu anọzalụ forever nne nwekwe ka ọdụ si m ike n'ọnụ mana ama m na onwe ndị nọ na onye nọgide ike gwu ya ọ chọba ihe ọ ga-eme wee do happy maka na ụwa bụkwa ofu mbịa ụmụ nwoke ụfọdụ na-abụ faji nnọọ nwayọ gbaba alaba nkụ gbaba gbasịa
fe bibe ndụba bisie fe je chọọ nwatakịrị nụlụ si na age is just a number. Idutezie nwa afọ ị na-atị ya afụfụ ịma satisfy ya. O negheli anya isi na onegheli anya, o meghelie isi na omeghelie likwenu ịma ndị because na ịkago nke ọkpụkpụ niile dị weak and you know ije nụti ya ma gị na-emekwa expect ka ọ dị faithful. Ọ bụza na ọ dịrọ faithful akwari akpaliri ya sị kedu ihe o ji wee nụba gị. Ọ bụkwa anụ na ọjụ na ọma nnu gị mgbe ị bịara sị ka ịnụbịa isi ya na age is just a number, I will do everything. Ịnụ atara anya within 6 months ị na-aṅụ ọgwụ na-agbadosi ọkpara aja ike, ọ mụrụ alụ gị ofu nwa mmụọ nke abụọ emechazi alụ n'ogi na ekpebe ikpe ibọn gị. Onye ọbụla sịkwa na ọ bụla ya maka na ọ bụ na nwoke ọma ndikwe o. Ọ bụ na nwoke kịta ka nwunye nwere nsogbu asị jee nụọ nwaanyị ọzọ, mana ọ bụ na nwaanyị di enwe nsogbu asị anya dibe maka ụmụaka. Ụmụ nwoke na ụmụaka bụrụ afada afọ ụmụaka n'anya ka ọ gị. I don't understand. Asị na life na-etu esi wee ka ụwa. Anyway, onye okwele idi ya dibeno mana unu eji n'ife mkpu wee jọji ndị be anyị. Daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.